symptoms ị ga-eji wee mara na ị nwere ya bụ ehi afọ lọọlọ ngwa batazie n'ime ka atụrụwezie ofu etu o si wee dị mma. Ife ikwu bụ ife mere eme daalụ nwanne m maka na ya bụ Ajiehi a na-ekwu okwu ka m si kwu na mbụ ka m na-ekwulele n'afọ ajọka ya ife a na-asị na ọ na-egbu ukwu mgbu o nwere ife ya eme ka onye ọbụla ọ dị ọsị anya pempe ọsị anya ruo otu a ya na-enweriri ukwu mgbu iwu ọ bụrụ kwuru isi ya ịbịa ịfụ nsọ gị ọ na-agba ka ebe agbanye pọmpụ ị na-ajụzi ọgenizi na-eme ọbala ị na-asị na ọbala dịkwa ị na-arụ ya agwụkwa ịghọtago mana enwecha ụdị ife dị iche iche enwe ike isi wee mee ka ọ ghara itozi ma ka ọ ghara nya ịbịa ṅụwa ọgwụ ọ kwụsị maka na ya bụ ife a ịfụ onwekwa ọgwụ oyibo ya o nwere ọgwụ oyibo ọgwụ Igbo na-agwụ ya maka na ọgwụ oyibo ya bụ ịwa afọ ebe nsogbu dị na anya bụ ịwa afọ bụ na ịwa anya otokwa ọzọ ịgwakwa ya otokwa ọzọ ịgwakwa ya nke ịbụa otokwakwa ọzọ ịma na ị ya na-awa afọ kwa ụbọchị otu a ka ọ dị ịghọta ịwara afọ nke izizi ịya awa nke ịbụa n'ihi na ejere m ọtụtụ ebe dị iche iche fụkwadị ndị ọ na-eme ije anọ n'ụlọ ọgwụ onwekwa ọgwụ ahụ enye gị sị gị ṅụọ mba ihe ọzọ a ga-eme bụ ewere gị sị gị n'ihi awa afọ na ya bụ the only way out na ị ga-awarịrị afọ maka na ya bụ ife nwere ọgwụ nwere ọgwụ oyibo ife na-agwọlili ya ruo nwanechi bụ ọgwụ Igbo maka na ọgwụ Igbo jeni ya o nwere nke ọ ya abịa enyi ọnya o jiri nwanyị etu a nsi kọwa ya bacha anya ka ji ọ na-abachapụ ya obere tupu ị mara ife na-eme ọ pụọ nke nwa na onwe gị ya amadị mgbe o ji wepụ o nwere nke iyi enye ụfọdụ anyụpụ ya na nsị o si na ka arụ onye si maka ọnwụ ndị na-enwe arụ ike dịka ọnwụ onye nke enyere ọgwụ mbọsị a ife ome bụ ọ si na sọsọ ofu iko ka ọ ṅụrụ o wee sị na ofuli ọkpọm si m na-akpọ m n'ime anyasị na hei mụ lọlọ si akere ife ọ sị na ọ fụrụ ife nwa na-adapụsị dịka abụba dịka umeju anụ nsị akere otu ọ sị m na ọ dịkwa ịnọ na ọ na-ama lilili naanị nke a bụ nke nwunye ya nụnụ nke a bụ nke nwunye ya nke nwunye niile na gị kenemego jikwu na nke mbụ bụ na arụ gị na-anata ọgwụ ọsịsọ maka na o nwere ife ọzọ nya ya bụrụ ofu iko ka ọ ṅụ wee naba nsizi anya bịazie eti ya ka e wee bịa kwadogasịarịa ma ọgwụ ndị ọzọ ọ ya aṅụ nyana ya ụnya ka ọ ṅụbazikwa mgbe onwe ọnya mbịakwa nenekwu ya arụ nsị a na ife menụ ka echekenere nwa kene nke a ọ ṅụsịkwa anya nwesị ya jekene ka ọ jechaa ọkụ n'afọ ọchazi ọkụ n'afọ sị m na ndị a sịkwa ya na ọnwa ọzọ ife dị ya n'afọ anyị kenekwara ya Chineke ya na ife ya bụ ife na-eme bụ o si na ka arụ onye si dị onwe onye nke ọ ya abụọ mebe ozokpuo ụfọdụ ejezuo n'azụ akpa nwa ụfọdụ eje nọchibie ụfọdụ anọ n'ime akpa nwa n'ọnụ ebe si aba na akpa nwa aba ụfọdụ anọ n'ime ụfọdụ dịka nke nwunye ahụ na-emekwa ndị mmadụ ana-ebudi ya na-atụ ime ụfọdụ onwe ndị na-enwe chiọma na-ebudi ya ha dị ime ha mụọ nwa ụfọdụ ya amụzi nwa ha mụpụta ya na nwa ọ ka o si adị ha mụpụta ya na nwa mana o nwekwa ife nchọkwa ikwuo ya bụ Ajiehi dịkwa nwaanyị ọbụla na-arụ onye nke itonite ịma na obidogo ife ọzọkwa na-eti ikwu bụ na ya bụ Ajiehi na-adịkwa ọ na-esikwa n'agbụ ọ na-esi n'agbụ ọ bụrụ na agbụrụ unu na-enwe ya bụ Ajiehi iya enwe ya ụfọdụ na-eche na ọsọsọ ndị okenye ma ndị mmelite ọ bụrụ na ọ dị n'agbụ unu o nwere ike ọ bụ nne gị ya anya nne gị aya anya nne onye aya itonite ọya anya ụmụ gị ya ayakwu ya mana ife mezinu bụ etu unu si wee malụ esi na-egbochi ya bụ ife ka ọ gharazi ịgbasasịla na ụmụ na ụmụ ịbịazi ịmagolu na ọ dịgo na agbụrụ unu ịbịazi ibido n'oge gwaba ụmụ bịa ọgwụ dị otu a na enyi ya ṅụba nke dị otu a na enyi ya na-enyefe na-akpachi ya mgbe a ọnya bụ na anyị enweta ya ọfụma o were n'oge nyefe n'ihi na ya bụ dịka anyị kwuru na ya bụ Ajiehi ya bụ ọrịa ajọka ihe ya eme nwaanyị fụ ya afọ ya na-eto ịfụ nwaanyị ọ na-etokapụ afọ ị na-etokapụ afọ ị na-enezi ka nwaanyị mụọ nwa nwaanyị amụghọ nwa
ọ na-enye nsogbu nọchie o nwere ndị ọ na-anaghị ịtụ ime fa ka nkụ o nwere ndị ọ na-anaghị ịtụ ime fa ka nkụ ifu nwaanyị nọrọ ya tụ ime n'ihi na ya bụ ihe jena ga nwa ya esi nọrọ jee nọchie ụfọdụ jezie n'ọnụ akpa nwa nke nwanne ihe nwanne ga-esi wee ba jee tochie ya ọ dịghị mma ọnya mere ọ bụrụ na ihe ndị anyị gụpụtara ị ga-eji wee mara ya bụ ọ na-eme gị n'ahụ wee mara na ya bụ ọrịa dị gị n'ahụ ịfụ ha n'ihe dị taa gịnị ka ị ga-eme burugodo ụzọ jee ihe nyocha ahụ gị chee ọkụ n'afọ gị mara nke na-eme gị mara na ya bụ ọrịa dị gị n'ahụ ya bụ ọ bụrụ na ọ dị ya i were n'oge chụba ewu ji tupu chi gịnị ejie i were n'oge chụba ya bụ ewu ojii tupu chi ejie ị ma na ị ga-achọta ya ihe ị ga-enweta ihe n'ime ya gịnị ka anyị na-agwa gị ihe a bụ na ya bụ ajị ehi ọ bụ ọrịa jọrọ njọ nke ukwuu dịka anyị na-agwa gị ihe ga-eme nwaanyị ọ nọrọ ọya ha mụta nwa onye ha esozi afa onye ha esoji ọmụgwọ ya bụ ihe adịghị mma ọ dịghị mma ya bụ ọ bụrụ na ị nwere ya bụ ọrịa ịnụranụ na ọgwụ oyibo anaghị agwa ọtụtụ ka ya bụkwa ha ji ịwa ha afọ ụjọ anaghị ekwe ọ bụrụ ụdị so ụjọ maka ihe mgbu so n'ịwa gị afọ bụ ife na-egbu ha niile bụ n'ụjọ ahụ ụfọdụ ka ya bụzi ha jezie ịwa afọ a ndị o nwere ka o sara dị ụfọdụ anyị anata ụfọdụ ejekwana ndị chiọma anatakwa ha mana ekpere anyị bụ ka ọ dịrị nwaanyị ikwu onye ọbụla na mma ka ndị nwaanyị be anyị ka unu soro anyị kuru nwa ya bụ ọ bụrụ na ị nwere ya bụ ihe o nwereziri ka ihe a ga-eme ya tupu anyị ga-akpachi anyị ga-agwụ na ihe unu ga-eme elọlọ ya dị ka anyị agakwana ka anyị jee nwụkwanụ mmiri nọ mmadụ ka anyị ka anyị jee ṅụọ mmiri chigata dịka na anyị na-abịa